Onechamolo in our latest edition on Gbowaa to discuss a very sensitive matter that is so disturbing and that will even trigger us to achieve more than what we have achieved in the past. I'm here with a great friend of mine, a master of ceremony, a media personnel, a very great man, and a very organized and administrative being. We are together here in other channels to anchor and discuss an issue that affects us as Onitsha people. My brother, you are highly welcome. Thank you so much. We are very much glad to have you today in Onitsha Nest. I'm glad to. Yeah, please, ndị na-ekiri anyị n'iru akwụkwọ na-atụ anya ka ọ mara onye. Okay, mụnwa bụ okwuegbunam ojiegbu senior bụ nke ndị oyibo agụgụ mmaza. Senior. Ihe ji wele ibeli chukwu. Mụnwa bụ onye ihe ahụ obodo Libya. Anyị nwa bụ ndị ekwensu. Wow. So ikpe ọmụmụ ekwensu kpọrọ m iyi. So onye ihe ahụ ka m bụ. So by special grace of God, abụ m onye Onitsha. Onye Igbo. Thank you so much. Ụmụ anyị nwa na-arụ. Kedu afọ etu na-eto ụmụ nwaanyị ihe ahụ? Anyị nwa a na-eto ụmụ nwaanyị owele. Owele nwere ebe na-etukwu ụmụ nwoke owele maka anyị ncha niile bụ owele. Ụmụ nwaanyị na ụmụ nwoke na-etukwu bụ okwu aba. N'ọtụmadị na otego last onye ahụ bụ owele. Amara ọkwụrụ ụmụ ọnwụgoli. Mana anyị nwa bụ owele. Ụmụazị bụrụ ọnụowu. Ọnụowu bụ ụmụazị bụ ndị ọdọ ọzọ bụrụ odu. Maka na ịmago na abịa Ọnịcha anya ka Ọnịcha jiri wee dị ebube. Ụbọchị bụrụ ugbo ọkwa ọbụla na ndị ichie bara iche. Doo na ndị ichie bụ the prerogative of the king. Abụrụkarị n'anya bụ na ndị ụmụazị na-abụkarị n'owu. Cheke ede isi ọ bụrụkwa na o nwere ụgbọ ọzọ na-abụ n'owu. Enwere n'owu gbasa ụzọ n'owu ndị mana onye mere n'owu ji wee dị ka ọdịtụ na Ọnịcha the history of Ọnịcha bụ Anatol. Yes. Based on Anatol Onu for so many years. He's a great warrior. He's a great warrior. So when you talk of Onu, when you popularize it, you talk of Anatol. You talk about the one ndị ichie ndị ọzọ. Exactly. Ekwugo for okwu Owele. Yeah. Ọ na-ekwu okwu Zik. Exactly. All Zik popularize the name Owele, the position of ndị ichie in Owele ship. Ọ bụrụ na Owele ndị ọzọ esiri ọbụla ime, ọ bụrụ na enwere mana enwere onye eji wee malụ a particular right position ga-abụ ikwube kịta ịbụrụ bụ ka Anatol desi ọnụ ụmụ otu dabanye. So ekwugo na a na-ekwu bụ ọnọdụ otu esi wee nwe odu nke isi nwe odu nke Igbo from mba na-ekwu lineage a na-ekwuzi okwu odu kịta na-asụ nọ ndị ọdọ ọzọ dịka ọsọ ndị ọdịnala odu ma ọ bụrụ ọsọ ndị ọdịnala odu. So these are part of the things in our culture and tradition. Wow, ụmụkwalite ewu na-eli maka na culture kakwa anyị ime. Onye amụrụzi ka nne onye kwuru ụgwọ nne ya kwuru ndị Igbo. Onye na-amụrụ culture beba kedu culture ndị ọ ga-agwa. Ebe a na-abụ the problem anyị na-enwe kịta. Onye mụta nwa ọ ma akụzili ebe ọ bụla gbasara beba. Most times our people see our tradition as after saying no fetish. Exactly. When other practice in Konyocha, on a more of the background, on a Genesis. Or say no, no, can make a matter in our practice. But I don't know why in our practice, at least you can say that your father taught you this. Exactly. You can go in our practice in some of them practice occultism in the church. They don't even know. Exactly. That what they're man can you make a ụbọchị ga-ekwuru na aba anọ asịkwa mmadụ ya ji egbo ọgwụ. You understand? Because the things we are seeing now they are anaghị nke omenala ọgwụ ajọ ọgwụ ka na-ekwu mana ọ nwere ọgwụ a na-ekwu okwu ọgwụ abụrụ ife mana ọ dị connotation ụbọchị gbugbo ọgwụ bụ ife ọbụla when you bring up two things conjure it and it is able to serve a particular purpose whether positive or negative of the goal. I don't want to go obodo Libya. Ụbọchị gburu gboo onye afọ na-alụ ndebe anya akpanye ilolo
usie ike anyị banye ilo anyị banyere ọrụ mgbọrọgwụ ka ọ bụ so anyị nye ọnya ilolo ọ dịghị mma na weta ike na bịa mma mmelụ otu bụrụ anyị nwere ebe a na-akpọ ite ọgwụ ozugbo ihe ahụ nwere ebe a na-akpọ ite ọgwụ dị na be anyị maka anyị nwere ụra ugwu anyị nwere ogwugwu ụra anyị ihe ahụ dịbụ ya data ite ọgwụ bụ ọsọkwara ya bụrụ na iri poizin mụ na arụ adịrọ mmadụ wee bute na anyị esi ebe a were eji pọpọ na tinye onye a n'ọnụ onye adịrị ọ bụrụ na onye iri poizin ọ vomit everything seriously but today I find it that ọ na-abụ okwu ụfọdụ achọ imebe aja ihe n'obodo the first place a na-eme ataki dị ataki the deity of the village maka na ịma na deity dị ile etu o si wee dị n'ime aja ibe ọbụla ihe exactly. But you see, after I say, and end of the day, you see those people, when was their roots? Imagine. Now, I need to go. So, we are what we eat. Now, you see that, I don't know, a lot of things, even the Bible says that the secret things of God be hidden in the things He created. Afifia ọbụla dị n'ụwa nwere ebe ọ na-alụ. Osisi ọbụla dị n'ụwa nwere ebe ọ na-alụ. Whether positive or negative. Now, what you see now in these days bụ mmadụ use ebe Chineke kelere for negative energy, which is very bad. Ọ bụrụ ndị ọcha na-eri amoosu. Were ya na-alụpụta science and technology. Mana ndị be anyị Igbo n'okwu amoosu ọ bụrụ igbu nwa nwanne ya, bụrụ ijedebelụ mmadụ lee ụkwụ, bụrụ ifo destiny mmadụ kwụghachi anya. But even about amoosu, this is on the positive side and this is on the negative side. Thank you so much. You made mention of ihe ahụ enwe ibe eji mmalụfa ji wee dị ebube. Ibe eji mmalụfa dịka ndị Igbo si wee debie ụbọchị bụrụ ugbo ọkadịrị etu ọ dị. I will say sekwa maka na mbụ bụ na onye ọbụla bụ mmiri ahụ bụ n'ọbata ya pụrụ inye ọgwụ adapụ onye ihe ahụ ọbụla ọgwụ bụ ma a na-aka ya adịrị ọcha ọ si n'ilo wee bịa ma ọ na o si n'ilo wee bịa and onye ihe ahụ adapụ ajọ ịgwụ ajọ ọgwụ maọbụ iburu ajọ ọgwụ bata n'ihe ahụ ọ ma-alụ ọgwụ seriously gbasịrị anya mere anyị ji wee gị now and the issue is ebe anyị ji gị bụ ọga dị yes for onye ma-alụ onwe ya okay anyị nwere ụdị etizi aba standardize ụfọdụ mere ya na a na-azụ one or two things while even na kpọba afa ụfọdụ mebie na like I said na ọ na-abụ oge ọbụla epụtara na-asị not only Ọnịcha ebe na Igbo asị ya na a ga-ebupụ alụsị you find out that ma ọ bụ dị ji ime aja ebe once ebupụrụ alụsị ya ifo calamity in the land people amaghị ebe bụ alụsị. And that is why it's a negative connotations. Number one, let me tell you, and I need Igbo was good Igbo, which is one of the only couple of a negative trend. Exactly. And you were spiritual science, whereas the other one empirical science. Okay. Spiritual science and you were amania. In the Bible science inclined, emana diarrhea. Alụpụta ọgwụ ọ ga-abịa nye nwatakịrị maka diarrhea na nri ahụ. They believed that everything was a spiritual cause. Okay? Now, because of that belief system, what they do is, ọ bụgodo onye nwa ya bụ secular, na sickle cell and other like that, other things. Now, you see a scenario, mmadụ ejepụta alụsị for ife na-enwere isi. The truth of the matter is that onye ejepụta alụsị for a particular reason. Alụsị a na-alụ ọrụ a. Ọ dịazị wee nwa iyi. Now for the fact na alụsị a lụrụ ọrụ a, the meaning of alụsị bụ alụkwụsị. Alụkwụsị, that is true. So ọ bụrụ na mmadụ na-amụ nwa ọ na-anwụ, o jepụta ofu si ka alụ a mee gịnị kwụsị na ọsị na ụmụ ya na ụmụ ya na ụmụ ya ga-adị loyal to this deity. Ebe ọ bụ na deity a mere ka ezigbo ife that this deity dị mma ka a na-worship ya. That is why o ji alụ bịa na ogbe ọbụla enweteba jide
if you look into it, ịfụ na mmụọ ọbụla dị n'ọncha nwere ife ejibute ogbugbu ọbụla ịfụ udo ọbụla ịfụ nwere ife melụ ụbọchị gbugbo ejibute ebutere na nkịtị and ụbọchị ya na nwa mmụọ ebute ọgba afọ na-agụ mmụọ afọ n'obi fa ọ nwere ife ọ na-arụfa ịma nkpọmọzọ bụ garatam say n'ụbọchị gbugbo before the war ka na-agwa ya na onye ọzọ bụla ara ahụ na accident na enwegodu pata na accident kịta onye ọzọ bụrụ ga survive ya ọsọ nọ after the war ndị be anyị wee mebe nsa emelụkwa one or two things kịta zi enwezi accident onye ọzọ bụla example ka m na-enye ya so you now see that we have a lot of things enwere ụfọdụ villages na-enwe ọmụmụ ndị be anyị amara ife bụ ọmụmụ onye bụ na-ejebe ụkọ si na-ebupụ na ya ajụ ka anyị ka stamba na ibe ka nna medana ọmụmụ bụ ife na-eweta ọmụmụ na famili o nwere onye butela ọmụmụ n'anya ọcha enwere onye butela ọmụmụ n'anya ọcha onye nwa na-esiri ike o nwere ndị famili o nwere ndị ike ndị nwere ọmụmụ na-adụ ọmụmụ na-enwere onye na-ama ama nwa ebe ahụ n'ọnịcha na mbilo onye afọ si na ya mụrụ nwa okwu ebe o si ọ bụgoro na ị mụrụ nwa ji mkpụrụ ọmụmụ onye nwa ka eji wee nwee ọmụmụ because of barrenness ka eji wee nwee mmadụ ajemube ọmụmụ ọmụmụ bụ ebe dịka like I said ọgwụ nwere positive and negative ọmụmụ bụ na ịchọrọ ihe dị etu a na ị na-amụ nwa maọbụ ị na-amụ nwa ọhụrụ wee sị ọmụmụ ngwa ma ọmụmụ a na ịnwa nwa dị na ị ga na-eke you find out that na onye aga na-amụzi nwa afọ a na-asọvive onwe na-atụ ya bụ ọmụmụ yes mmụọ dị na a na-alụkwa mmụọ ife eji alụkwu ya na-alụ mmụọ ụfọdụ na-abụ ewu onye na-alụkwazị ya wee mmụọ ebe niile o nyere ya ọ bụzi na ụmụ ya ga-amụ ịlụkwa anya onye ya ụmụaka na-alụkwa it becomes a tradition it becomes a tradition for the family now onye pụta na 10th generation ma ọ dị 5th generation wee sị na ọmụmụ nna ya aba adịrọzi ile na ọ jirego ụka na ọmụgo a different faith ịchọ ka ibupụ ọmụmụ naba wee were ibe niile ọ wetara the family mmadụ ọbabụ ka eji enwe nwe ike rapidly. When you say you are rejecting a particular deity, will you reject that deity with the blessings that comes with the deity? Okay, this is a very difficult task. Do you understand? That is why whoever, you know, say, hey, who natural say, all a particular deity not that I may be born a person in that. You should go and ask question, why is this so? And we're going to infuse you a negative energy in the deity. Ọ bụrụgodo na maybe ife nna nna ịta metasị na ị na-ekerọzi a na-ekpocha mgbe si na ife dị etu a na ịchọrọzi ya you will have a new covenant with God. Ebe anyị si na-ejiri anya ọma eje ụka ọcha. So onye jebute mmụọ for a particular reason ụfọdụ bụkwa mkpagbu ka a na-akpagbukwa ụfọdụ bụ na akpagbu ketọba ka egbuzie na-egbu ụfọdụ bụ datị nkata ji wee zọta ndụ ha zọta the life of their generation. Now you wake up one day if that did not preserve your forefathers, how would you have come to you? Wow. So these are the reasons why ịbịa n'ogbe example ihe ahụ nwere ụra ihe nwere ụra because isi ọbụla from different places. Yes, it might even come from the same place, but at different times called it. Okay, different missions. Yes, different missions. Okay. I mean, if you go spiritual, the thing is that we don't value what we have. I'm like, okay. But that thing that we have, we need to cherish it. Although you cherish what you have, I don't know who will cherish it for you. That is why before any joke, before I'm going to the article, say, when you call your forefathers, not able to it. You understand? And they don't believe it in Onyamurugo, that is appointed unto man to die once, and after that is what? Judgment. But if you come to the Anglican Church, and they celebrate this on Thursday, St. Peter's Day, St. Stephen's Day. Wow. Those people have died and went to the world beyond.
Everyone should after death comes judgment. Do you understand? We shouldn't be celebrating them. Exactly. But I go now, the church might have and what probably All Souls Day, what probably All Saints Day. And also, okay, I knew what exactly. Then, if the church brings out a particular day for you to remember your ancestors, for them to remember their ancestors, when you go to Europe now, you see their burial ground. I could sell about flower, I could sell about apple. I'm not going to give me whatever I could sell apple because you see the environment. Do you understand? But here, that is what I'm saying. I'm but you go to Europe, you see the symmetry. How beautified it is. That is it. I'm but here, I know my bonding kind or you know was also some all sense on their also they take flowers, they go to their grandmother's grave. Exactly, grandmother's grave and drop flowers there. Give one ever. It doesn't go flower in night. I am one flower. Example, I will say we want to believe ourselves whatever Christianity has given us. Wow. Example, can I tell you? Have you given your parents flowers? When you call them evil, you remember that you will still go one day and the priest will call you. Wow. Yeah, you have already give us all we needed in this fact. Ụmụnne m na-egile anyị iwu akwụkwọ unu abụọ ka anyị si adọwa ya bụ okwu ahụ ọ ka bụ n'Ọnịcha net na program anyị akpọrọ Gbowaa anyị nọ adọ ya bụ okwu agba na-achalie ọnwa ahụ ji ga-ajụkwọ debie na comment section ị na-ajụ na ara nnọọ onye anyị na ya nọ rilekide so ibe ọbịa ọ ga-adọwu ya ka isi wee chọọ kind of a lot of things to discuss. So, given at the second part we're into is on our core values. Okay? On our core values. Now, what I can do, the state of present generation and the neighbor. What is different? And we go changes. Enwepe na-emebi onwepe ya tọgbọ ọnụ ife mebiri emebi mere nna nke ya tọkwara na ya tọ karịrị akarị. We have our areas of strength and areas of weaknesses. As time goes on, anyị na-eme na civilization affect our thinking, but we only accept civilization where it favors us. Where it doesn't, we don't. More as well, I've sat down to think about a lot of things. When you think of even the moment, it was just that now man in the moment, yeah, and what the kind of publicity I'm with. Exactly. What was the Bumbo? You're about Wokusigo. Bumbo, major, we are the Bumbo. And there was no idea of Wokusigo. They were evil institute in the system. The man, a lot of things we have in our culture today. Now, Mana, ndị tinyere asọmenala ndị nwoke gwara at that time. Now, you watch here, even he has made a lot of positive impact in a lot of our traditions. Yes. Mgbe na akpọrọ mmadụ sekọndịrị ala ụfọdụ na-anọdụ anyị asị ọta na nna ababụ dị ọta ọma agbababịa sekọndịrị for 20 years. Onye ọkwesị ka dị ọta lue anọrụ nọgide na gịnị nwa n'okpukpu onye nke ụmụ onye nke a na-alụ dị ọta n'isi nwanne nna ha. Even na get up with one. That is why you know a lot of Uzuana. But thank God for you.
who saw the need. Mekwa 6 months mụ ebe. Ịchọsịa ka nna ya nọdụzi ahụ mbere gị. Enwekwa a lot of, because he has brought a lot of changes. Ma ndị ọganazụ a. Ọba na-enye nsogbu n'ọdịda. Mana ihe eji eme kwesịrị ugbo bụ ka nwanne m nwee okpoto azụ. Mana agazi a na-ekpoto azụ a enwe so many infiltrations na families. Okwu ụfọdụ onye na-abụrụ ọtọ ka odeli agbodi ọkpọ ọlị agbodi ọkpọ ọhụrụ ọmara ihe ga-etigbu ọhụrụ kpọrọ nọ ndụ ya ka a na-azụ masị ya na but ibe niile a bụ ibe ndị gboo mesịrị ka m wee zọta nkwụ at the end of the day ọ na-abata ya today. So thanks to Agbogiri for put up new laws getting to meet. Onye nwụrụ anwụ adịghị enwe nwa mmadụ ama nọ n'ige na-atụ nwaanyị ime. Exactly. Maka ọ na-abụzi gbajabe ebe mere eji nwesịa ụfọdụ nkeleke omume dị ka nkwụsị ndị Ọnịcha na-emepụta maka na amara onye bụ n'ime ndị a. Ọnịcha bụrụ Ọnịcha gboo anyị nwere ike iji mmanụ Ọnịcha. Onye Ọnịcha adịghị ezu ori. Onye Ọnịcha nwere sense of responsibility. O nwere ife ị ga-asị onye Ọnịcha ya mere ọsị ya mapa onye Ọnịcha nwere afọ ojuju. Onye Ọnịcha value his integrity more than anything. Can we say that about now? No, not at all. Okay, that's it. Before Ghana said, okay, I don't know. Now we see our elders presently. If okay, then some fathers are they protect their family. Onge mwe mwana yo younger brother abro one day. Mo your younger brother man obro na emole. Say you get so obro na iti inu nwa mmadụ obro na onwere mmanụ ụlọ and you accept nwa afọ ọmụ to be your own. There are certain stories you don't know. Exactly. And they will really you never know you look on it, but not from you. From you as a father. As a father. Only I will fools as head of families. If, for instance, I used to Cosilon, I know my neighbor mountain out of the I know the original that. Malo didn't Kalenka, even as youths. Yeah, do you know one thing? Watching my smile on them, that actually lineage might fall on them. They will now continue with that. That's only I am about Wagame. Or will be a family. Or when is the at that point, I say no, you're up. My name and I was it mentally sound? Some of I don't know. I'm not making a general statement. I am saying what brought about changes. The changes we are seeing now. If you know, I can tell you what the girl said, what about your families on any novel matter. Do you understand? Of course. Only case you tell you because I is an novel or the man or something. You don't know what to say. Mana on a claim, not be other. So we now see when you have people of great character in the position of authority. No, let me not say only the authority. Okay. Authority links to nature. Authority links to every position of authority. So when you see somebody that culture, well, at the helm of our legs, it's always a disaster. It's always a disaster. So if you now never get the full I want you and the other. But I can level on the kit and now I so I'm not really level. Yeah, I'm not so much. Yes. And what I go to this scenario. So you now see that some of the things I need hold of high esteem. Never vanish. Never to that. On the change now a lot of things are whittling down. A lot of things now going to be planning before. And I doesn't accept as other of people. You would say when you get to certain quarters where you expect justice to be served, they feel nepotism. So if you go
the differences in the maybe people want now. So let it be. Maybe people want now. I don't know people can always. The particular address. Kedu ife mere ife dị iche azị eme? Ndị gboo bụrụ ndị Ọnịcha na-eme ndị nna nna anyị ba na-eme ya. Merụ na mmadụ nwụrụ ejegodu tụ aza ada ebuli enyi like that. Ajụa kedu ife melụ ife dị iche azị. Mana kịta, I'm sorry to say this. Even the okwu ndị ọkpa bụ na Diọkpa is the father in every village in the village. Ụfọdụ na-anọkịta ụmụkwana ahụ akụkụ aka na-assign a signature bịara ụmụaka without asking questions. Why is this? Nwatakịrị nwụrụ taa ọzọ nwụrụ echi ma ọzọ nwụrụ nwanne echi. Kedu ife kpatara eji mụọ ọnwụ? You as a father, why I am directing it? I am not doing it on the negative part. Yeah. I am saying it on his responsibility. Na enwere ka a ga-anọkọta etu a ọnwa nwụkwụ ọzọ anwụrụ ọzọ nwụkwụ ọzọ anwụrụ. Even if we cannot do it as a fan as Ọnịcha, let's do it village by village. Because ọnwụrụ ya ga-asị m nọ nke igwe meta dịfe na-eme ife n'Ọnịcha. Ọnwụrụ ya ga-asị m nọ ife ndị ichie meta dịfe na-eme ife n'Ọnịcha. Aka igwe adịrị ya, aka ndị ichie adịrị ya, mana nke onye meta bụ gịnị n'ezie. Now igwe nwere ọgwụ osi, ndị ichie nwere ọgwụ pasi. Of course, igwe nwere n'ọgwụ, igwe nwere Diọkpa n'ọgwụ. Exactly. Only children will do your men again. And when you get to your village, your father will go your father. You submit to your father. So it is now at village levels. Can you need to cleanse this land? You know, now you don't see why we are having that paradigm shift. What's the good? Why are these young people? Seriously? Yes. Manaketa, and then my mind. These guys are mobile Dubai. These guys are probably get Dubai. Ghana. Not even Ghana. Come on, China. Easy, you want to go back to one of these and go. When you are demanding something from your daughter and you know she's not working, you are putting pressure on her. Can you check on that? And what you the money on there? In a little it has a kind of nine and we are nice again. Instead of this upon the but the child in that. I'll say not okay for this and this. These are the things that the Onitsha before was not doing. The Onitsha Kita never done. Onitsha before, not a magical day, says Kita. But I never saw on the and they do not know that if you know what I'm the more deadly than advice in here. Or in our 9 years ago. And after those as I did, but it. So if you now have a paradigm shift both in our character and our representation and our personality. Honor affects us spiritually, politically, morally, and otherwise. Very much. All right. Thank you very much. Honestly, we'll be glad to have you again. Not as in Bimba, just stopping people there. So I hear what then because seeing you are a cyclopedia of knowledge, an embodiment of thought, and your works are so in line accurately. Only people never no sentiment attached. It was sincerely presented, and I believe that they will pick 1 or 2 or 3, 4, 5, 6, 7, 8 from all you have said. I cannot Gbowaa. If on alone. No, it is like I know. If I have a more, Macana, Obadiah, buy them back on the line. Oh, for your getting in control.
obi anyị niile n'ihe nke dị mma ọnya bụ na ụmụaka anyị ndị mpụta azụ anyị edebelụta ebe dị mma etu ndị Igbo si wee debela anyị maka ndị be anyị na-abụ ụmụ ọ bụ na ndị Igbo edebele ya ọlụma onye ma mkpụnye so ụmụnne m biko dodododo onye mmanụ nke ọ na-eme na-adaba eziokwu bụ na ịnọdụ n'isi na mmadụ ama ngwa gị ga-esi wee n'ịdọ mana ibe ejidebe gị ịnọ n'isi bụrụ onye ndu na ị wee duo ọfụma ịnọ na ịbụ onye ndu bụrụ onye na-eti ụlọ anyị na-alụ ụlọ ọ bụ na ị na-eme akara ya sa ide ise a n'anya ka anyị niile dịla ogu ihe n'igwe ọ ga-abụ anyị na-ele anya ọkụ na anyị jebe ibe onwe ife dị mma eji were eleta anyị maka na ụfọdụ onwezikwa na nke pụrụ ka ọ na-ekwu okwu ọ na-akpọ ụlọ owu anata ọgụ na-akpọ olu mkpaneko na ọsị ama ọchụrụ gosi na ndị a na paadịlo ndo o kwesịrị igbobi egwu ndị nwanne gị nwụọ ụdị ndụ ị na-ebi. Can you be proud and tell your child to live this kind of life you are living? That should be our conscience question to ourselves. Ọ bụ na ndụ a mụ na anyị na-ebi na anyị ga-etinye aka n'obi anyị sị ụmụ ịnụ ndụ a bụ ụlọ ndị ntisa bụ ụlọ ndị nyasa then let's continue mana ọ bụ na anyị masị ihe ụmụ anyị kpebie olu ndụ anyị ka anyị olugbo kpọpụ aka pụọ ọwụọ aka mmadụ a na-ekelekwa ụlọ ọkwa nọ n'ịntanet ka anyị bịa bụrụkwa nwanne ụlọ ụlụ nwa ụlọ bụ Comrade Victor Mbanefo ụfọdụ sịkwa na m na-enye nsogbu mmadụ na-enye nsogbu na ọnwa ọgwụ mme na mbụ n'ọnwa ihe eziri mgbe anyị na-eme maka na mụ na aba anyị dị mma na dị mma na-ekelekwa ndị ịhụ mba anyị na nle aka hụ na ebe ahụ nwanyị kwụ mmụọ na onye ị na-ekilie maka na aka mere azụ oyibo oge ebe ahụ anyị na-ekele na-ekelekwa ndị nwoke for having this time to come. Please, dogodo anyị na-arịọ akwụkwọ anyị ọzọ na-abịa na-ekili anyị you highly welcome ọ bụ na ọ nwere okwu ọ na-ekwuterọ you have the platform baa anyị n'igwe gbaa anyị n'igwe anyị enye gị taa ị ga-eji wee bịa ọ kwatụrụ ya ọcha anyị aka anaba akwọ mmadụ bụ nna ịbịakwula ọnụ maka na onye na-egbu egbu ekwula ọnụ ya na bụwa ka ị na-ekwu ibe niile na-abụ ya a na-abụ ya ka ọkụkụ etu ọ bụla o si wee dị ma ọ na-eme na famili gị ma onwe nke a na-akwado ya akwado ma ọ nwetakịrị one thing you should know about this Gbowaa and on internet bụ na anyị abụrụ ndị dependent on people money to survive no we believe so much on humanity service and service to humanity ekele m unu na-asị na ọ ga-adịla anyị na mma na Kraịst ekele m unu.